bodogu. Ay, alele. You wanna more with your sanity, because your sanity we see. Alalo siamo la wetetula no dogu we bomu ne kwenti we sijala. Dogu chibreze bomu ne kwenti sijala. Alili aliamu no bina iye melube dogu. Ay. Mtuyo dogu na Dubai onyeze gini melodogu. Asimi jele na chichi la kunanya Nife melubodogu. Ay! Asimi mfulu na kuwanyu muwani na waku no titi ole la chaka no ugaluboye Na umule ezinne No okwukwe Ezinne vida na de orama sonde duru my Sunday, do not know who will go on your man. On the Malawan, in a walk we ever. In a never jolly dinner, one your man. Yes, you want more for Boro, whom was a GD. One hour more less than I know I want them. Mogo Umena kachi wanyo Opuliche dina wanya chaluga na bazi Wanyo meje jemba na muo Akale masu na nambieri ya navana Unyege milanyo azwanyi atakwa nambieri Yesi wanyi doko Special woman I never know what I'm for them. One you keep a yam Up to be a dinner one yo You go to one and more No more when you I walk dinner one you Nanyudo ezinne onanya Wanya jeje Ojuzo makadi na wanya na mo Chibeze kalebi wanem Anyabi femele bodogu Asina neje gazutane na chibeze gazutane Mana igeje kujebe mwaka na churi Amam niwe nine cheke nusu Onyema mboso jabunkeye Wanyo makalobi Lolo ezinne ijoma gloria do manki kalobi Ezi adigolo wani kalobi Ezi wani na yite mbieri kalobi ni vembele negi Former PDP chele di leader wani yoma Ezi anu wanegi wani evangelista la akona akuchie nebe Ada Jesus wanyo makalobi Lolo grace chizoba Chizoba you worry last daughter kalobi wanyo Ugejeje balolo Miri kwelo mwa kalobi wanyo Mr. Bichuku kanati duru na kalobi Chopin si wolo si kalobi wakoma
maka nye bụ ife melebe nne mmụọ Sachibeze Michael duru n'odogwu nwa odogwu jelu Dubai bulisi agụ wee na mba onye eze na Dubai odogwu chibu eze gị na lọlọ gị ledi ụzọ maka nwanyị dị mma ledi ụzọ maka nwanyị dị mma Jessica nwanyị maka lobi maka na ihe melebe ndị mmụọ Deno Stanley nwoke Stanley Ogechi duru na Kalobi nwoke odogwu Japan odogwu Port Harcourt ji eje mma nwoke na mmọnwụ ijele na mganabụ maka lili gbuo n'odogwu mmụọ Nna Kalobi na nnukwu ife melebe anyị na mama anyị rara anyị wee naba mmụọ ezinne arụka kwa nwanyị ọma agada eji eje mba dị na nwanyị nne dị ọgọ amụgbasa arụ dị na nwanyị na mmụọ odogwu chibu eze na mganaghị mana achọrọ m ịgwagwa obi ife nwanne m Chibeze n'igwe niile ejeke n'ụzụ nwanne m onye nwe mmasị oji abụ nke ihe nne n'ụwa maka anyị nọsi ya n'ụwa ya na be mmụọ ka ọ dụba mmasị anyị afụ n'obi Chukwu Bigi studio n'ihi adịkwa aka kọlọkwa na Dubai odogwu ọsị Chibeze nya Kalobi n'ife melebe ndị mmụọ nwa mụ aka na gbaka isi nwa ji eje mba na Dubai ọsị Chibeze onye eze Kalobi Chibeze n'ife melebe odogwu na mụwa bụ ijele na mganakwa ndị mmiri na-ekwenụ ma gbọkwa ụmụnụ na-eke kpọ n'oge kpọ na afọ kpọ na akwụ ojuje bụkwara anyị mụ na-egbu n'anya Chibeze gị na lọlọ gị Jessica nwanyị ọma ụzọ maka ojuje gbuna gị mụ na-egbu na gị onye jụrụ ime ji bili n'onye ji ana zelu mmiri maka na afọ gị dide ji awa niile ọma ji ana aja aka n'ogwu gị na anyị ga gị ngebe niile anyị ga-anagwa anụ na anyị agwago na mmọnwụ agbakọna ndị be Sunday kalụ n'obi na ife melebe nne mmụọ enyi nwanyị na nyakịrị foto dị na nwanyị ka ibi ihe mmadụ mba ijele nwanyị na mmụọ yezi nnọgbugwa na ama mmụọ nne egwu m nara ị ga-anagwa alile wenu Chibeze n'anya mmiri ịdani n'anya juju ọnwụ bụ oke nwe n'ụwa ọnwụ bụ ọbịalụbe onye ọbịalụbe ya dịbe mesịa nọ na anyị ga-afụ na be Chukwu na mmọnwụ ijela na gbukweli juju mmụọ ọbụla bụ n'ọzọ ogolo alụsị agba ọtefe